Udo dịrị gị bụ onye ọma na-ege ntị, onye ihe emume na-amasị, onye ife ọma na-amasị. Asị m udo dịrị gị n'ụbọchị nke taa, na anyị ga-adị n'ụka echi maka na echi adịghị agwụ agwụ. Ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. N'Igbo bụ isi mba, isi ejeje mba. Asị na obodo ọbụla ijere emefuru onye Igbo, nwanne gbakwa night na obodo ahụ tiri eti. Ya bụ Igbo bụ ndị njem ọnụ nwa ọsọ mma lọkwa, aga m abụkwa onye Igbo wusie ya ike, maka na ọ bụ naanị ndị Igbo na-eme ụzọ ebe ụzọ na-adịghị. Naanị ndị Igbo na-aga ebe ọhịa dị, ha eme ya ọ bụrụ ụzọ. Naanị onye Igbo bụ onye ga-abụ o jee na mba ndị ọzọ jee bute ya bụ ihe nke ndị oyibo kpọrọ teknọlọji, bụbata n'obodo anyị, were ya wee hazisi ihe wee na-aga nke ọma. Ogene ka a na-ekwu maka ya. Ya mere m ji wee na-asị ndị Igbo na anyị ga-adị n'ike echi maka na echi adịghị agwụ agwụ. Ya bụ osisi fụrụ anyị were na-atụ mkpere, osisi ahụ ikuku ga-efeji ya olu. Onye fụrụ anyị wee cheta ihe mere nwa ya, ihe mere nwa ya ga-emekwu ya. Onye fụrụ anyị wee gbudo ihu n'ala, ala ahụ ga-atakpo ya anya. Maka na anyị gbuo n'aka nri na anyị ga-egbute, anyị egbuo n'aka ekpe anyị ga-egbute, anyị egbuo n'iru anyị ga-egbute, anyị egbuo n'azụ anyị ga-egbute. Asị m na ije anyị ga-abụ ije awele, ije anyị ga-abụ ije osimiri. Maka na osimiri adịghị ata ata, omebe n'iru anya nọ n'azụ, omebe n'azụ anya nọ n'aka nri, omebe n'aka nri anya gaa n'aka ekpe, omebe n'aka ekpe anya fee efe. Maka na anyị ga-adị ka ugo, maka na ugo chara acha nwekwanụ n'ochuchu. Ọ bụ gịnị ka anyị na-ekwu maka ya n'ụbọchị nke taa? Onye unu na-anụ olu ya bụ Daniel Ejekwu, onye nke eji the prophetic wee mara, onye amụma nke na-ekwu eziokwu, maka na eziokwu na-akwụ ọtọ, eziokwu na-agba ihu n'elu. Ihe afụkwara wee tụgide na asị ya bụ eziokwu ga-agba ihu n'elu. Mana ụbọchị nke taa anyị nọ n'ụlọ ọrụ Isi Mbido TV, ebe ihe na-eme, ebe na-ewetara unu ya bụ ihe ukwu nke na-eme ka ụbọchị gị wee na-abanye ogwe, bụ ebe ga-amụta ọtụtụ ihe, bụ ebe ga-eme gị wee nwee obi aṅụrị, gị na ezinụlọ gị nwee obi sarịsarị. Ụbọchị nke taa na anyị ji ọtụtụ ihe buru ibu wee bịa, ọtụtụ ihe gbara ọkpụrụkpụ ka anyị kwu maka ya were bịa. Mana tupu anyị aga n'iru, aga m aga ka anyị nwere obere ezumike. Mgbe anyị ga-echigata ka anyị ga-atọpe ya bụ ngwugwu anyị kwu maka ya wee bịa. Nnọọ ndị ọma na-ege ntị, ugbu a anyị alọtaghị azụ, anyị echigataghị azụ. Eji m aka na ya bụ egwu ndị akụpụrụ unu na ọ tụrụ unu ụtọ, unu yọrọkwara ya bụ egwu ndị akụpụrụ unu. Ugbu a tupu anyị aga n'iru ka anyị were wepụtasịa ihe ndị anyị kwu maka ya were bịa. Gị bụ onye na-ege ntị, gị bụ onye na-ene m anya ugbu a, eji m aka na ya bụ ihe ahụ ndị oyibo kpọrọ PVC, eji m aka na iji ya, nke ga-eme ka ị were bụrụ onye ga-esonye na ndị ga-abịanye aka n'akwụkwọ oge a ga-azọ ya bụ ihe nke ndị oyibo kpọrọ presidential election. Maka na ile anya arọ ndị gara aga, ọtụtụ n'ime anyị ejiro ya bụ ihe mbịanye aka n'akwụkwọ a wee kpọrọ ihe. Ọ na-abụ oge ya ruo, ụfọdụ ejebara mkpa ha, ụfọdụ ejebere ndị ndị oyibo kpọrọ biznes, ebe ha na-azụ ahịa maọbụ ebe ha na-arụ ọrụ. Ha na-atinye uche gbasara ya bụ ihe ịbanye aka n'akwụkwọ a. So gị bụ onye na-ege ntị, achọrọ m ka ị gbasie mbọ ike, kaba arụ, chọta ya bụ ihe ahụ ndị oyibo kpọrọ PVC, ma tụnyere onye nke ahụ ibu n'obi na ọ bụ onye ị chọrọ ka ọ bụrụ onye ga-abụ onye isi ala nke Naịjirịa ma oge a ga-azọ ya bụ ndọrọndọrọ ọchịchị onye ga-abụ onye isi ala. Unu mana ọ bụ na afọ 2023 ka ya bụ ihe ahụ ga-achara ọkụ. So dịka a na-akwado, gịnwa akwadosi ike, abụkwala ndị na-abụ oge ya ruo ha jebere mkpa ha, maọbụ na ọ na-azụ ụlọ na-aba mba na ha chọrọ ka onye dị otu a winie maọbụ chịba, maọbụ chọrọ ka ihe dị otu a chịba. Mana ya bụ ihe ahụ bụ ihe kachasị mkpa ị ga-ejide n'aka were bụrụ onye ga-esonye ndị ga-abịanye aka n'akwụkwọ. Iji ha anya kedu n'isi uru ọ bara. So gị bụ nwoke bụrụ nwaanyị, achọrọ m ka ị gbasie mbọ ike jee chọta ya bụ ihe ahụ. Ọ dị mkpa nke ukwuu. Nke aha wee bụrụ ya, dịka m gwara na mbụ, na ọ dị ọtụtụ ihe bụ ihe ndị nke anyị ji n'aka were bịa n'ụbọchị nke taa, nke anyị chọrọ ka mụ na unu were tụlie uche ma ghọta ezigbote ihe n'ime ya. Maka na ọ bụ ebe a bụ ụlọ ọrụ Isi Mbido TV, bụ ebe a na-ewepụtara unu ihe bụ ihe ị ga-abụ igere maọbụ lelee, o wee tụnye ihe n'ime uche gị
i wee mụta ezigbo ihe ị na-esi n'ụlọ gị na ụmụaka gị na di gị maọbụ nwunye gị, unu abụrụ ndị ga-abụ ihe ndị oyibo kpọrọ wise, o nyere unu aka. Ọ bụ gịnị bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Isiokwu anyị n'ụbọchị nke taa wee bụrụ gịnị mere ọtụtụ nne na nna a na-ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ. Ewerekwe m ihe ọzọ na isiokwu anyị n'ụbọchị nke taa bụ gịnị mere maọbụ gịnị kpatara ọtụtụ nne na nna a na-ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ, maọbụ ụmụ ha ndị nke nwanyị maọbụ ụmụ ha ndị nke nwoke wee lụọ ndị mba ọzọ. Ọ kpatara na ndị mba ọzọ abụrụ ezigbo obodo, ọ na ha dịrọ mma, ọ na ha chọọ ha ya. Gịnị bụ ihe na-ebute ụdịka ihe ndị a n'etiti obodo na obodo? Ya mere anyị ji wee bịa n'ụbọchị nke taa sị na anyị ga-etite ya bụ okwu ọnụ, maka n'ime obodo anyị bụ Naijiria maọbụ na mpaghara obodo ndị ọzọ, ya bụ ihe na-aga ugbu a. Ọ bụ na abụ nwa okorobịa tolite ịlụ nwaanyị, ọ kpọta nwata nwaanyị gosi ndị mụrụ ya, ajụbụ ya ebe ka o si, ị bụ onye ebe. Onwe ka nwata nwaanyị si wee kwuo na ọ bụ onye dị otu a, maọbụ ọ bụ onye ofe mmanụ, maọbụ ọ bụ onye ugwu. Ya bụ ndị nke anyị nwa bụ ndị Igbo, ọtụtụ ndị na nna a na-ekwe ka nwa ha lụọ ndị dị otu a. O wee bụkwa na nwata nwaanyị jekwara obodo ndị ofe mmanụ kpọta nwoke bịa gosi nne na nna ha. Nne na nna ha jụkọ nke nwoke ajụjụ ka ebe ka isi, onwe ka o si wee kwuo na ọ bụ onye ofe mmanụ. Ndị na-asọ ụfọdụ nne na nna ha na-ekpedi ekpe. Gịnị kpatara? Gịnị bụ ihe butere ihe dị otu a? Ma ọ bụ onye ugwu sị ka ọ lụọ onye ofe mmanụ, ọtụtụ n'ime ha anaghị ekwe. Ya mere anyị nwa ji wee sị n'ụbọchị nke taa anyị ga-etinye okwu ọnụ ka anyị mara ihe na-ebute ụmụ ihe ndị dịgasị aṅaa. Dịka m gwara na mbụ na ọ bụ na isi mbido TV, na ọ bụ ebe a ka ihe niile na-eme. Ọ bụ ebe a ka ị ga-enweta ya bụ ihe na-eme eme n'ụwa, akụkọ na-eme eme nke na-eme ka gị na ezinụlọ gị wee mara ezigbote ihe, mụta akọ, nwee akọla uche, tinyekwerenụ nke ị nwere enwe. Ndị ọma na-ege ntị, aga m achọ ka unu nọsi ike tupu anyị abịaghachi wee tinye ya bụ okwu ọnụ ka o si wee kwesị ekwesị. Ugbu a aga m aga ka m jegodi n'azụ ụlọ ka m ṅụrụta obere mmiri ma chinyata azụ. Ụnụ aṅụ na nkwụ na ngwa na-abịa. Ndewonu. Nnọọ ụmụnne m, ugbu a anyị echigatakwala azụ na ya bụ ihe nke anyị ji maka ya were bịa. Ama m na unu na-enweta onwe unu. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonye na ya bụ okwu nke anyị ji n'ọnụ, achọrọ m ka ị nọsie ike ma were ihe nke ndị oyibo kpọrọ belt kechie akwa gị ike, nọrọ gidigbam na ya bụ okwu nke anyị kpụ n'ọnụ. Ugbu a ka anyị chọrọ itinyekwu ya ọnụ ka ọ gazie nke ukwuu. Ọ bụ gịnị bụ isiokwu anyị kwuru ere na mbụ? Isiokwu anyị kwuru bụ gịnị mere ọtụtụ nne na nna anaghị ekwe ka ya bụ ụmụ ha lụọ ndị mba ọzọ, ma ọ bụ gịnị kpatara ọtụtụ nne na nna anaghị ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ? Ya bụ okwu ahụ bụ okwu anyị ji n'aka maọbụ anyị kpụ n'ọnụ tupu anyị aga ezumike. Mana n'uche obi nke m asị ka m kwuo, maka na asị na uche onye adịghị njọ. Aga m asịkwa na ọ ga-amasịkwa m ka ọ bụrụ na ya bụ onye na-achọ ịlụ, kama ọ ga-abụ ihe ga-ebute esemokwu n'ezinụlọ maọbụ ihe ị ga-ebute ọgbaghara. Aga m asị ka ị lụọ onye na-alụ na ya lụọ site na apụparị ya, na ọ ga-aka adị mma. Maka na enwekwara ebe edere ya n'akwụkwọ nsọ, ebe amamụ ma Jekọb na-agwa ụmụ ya sị onye na-alụ ka ọ bụ Josef, onye na-alụ ya lụwa na site apụparị ya, na ọ ga-aka adị mma. Eji maka na ya bụ ihe ahụ ekwu n'akwụkwọ nsọ na ọ bụkwa ihe ziri ezi. Maka na mgbe m na-etolite ka nna m kọrọ anyị ofe akụkọ wee sị na enwere anụmanụ a na-akpọ ewu nke ọma nke ọfụma. Ewu nọ n'ụlọ, na ya bụ ewu na-adị ka aga ụka agasị ya ike. Emekwana ya bụ ewu abịa kpọtụkwara ọyị nwoke bụ atụrụ, na ya bịa ka ha jee ụka. Atụrụ anaghị ekwekwe na-eje ya bụ ụka. So emekwa ewu a na-agakwa
ezisi ya bụ ozi ọma na-agụ ya bụ ozi ọma. O were ofu ụbọchị atụrụ wee sị na ya bụ ihe ụka ewu na-adị agụ ya mgbe niile ka o soro kene ya wee jee ya bụ ụka. Na nwụsị na mgbe ewu na atụrụ tinyere isi na ya bụ ụlọ ụka, onye ụkọchukwu maọbụ onye isi nchụaja nọ na ụlọ ụka ewere tipu ya wee kwube, lekwenụ nwa atụrụ nke Chukwu, lekwenụ nwa atụrụ nke na-ekpochapụ njọ nke ụwa. Nna m sị na ya bụ ewu iwe ewee ju ewu obi, jusie ya ike nke ọfụma. Ewu wee na-ewe iwe na ya bụ onye na-abịa ụka abịa kpoo ya anya, na ya bụ onye ụkọchukwu etobeghị ya ka o si wee too atụrụ. O wee sị ka o si otu a wee dị na ọ gaghị agazi ụlọ ụka ọzọ. Ya kpatara eji were na-eji ewu were na-eje eme ihe nke ndị oyibo kpọrọ Thanksgiving maọbụ ịtụ mmamma n'ụlọ ụka. Ya kpatakwa na a na-eji atụrụ eje atụ mmamma, ọ bụ ewu ka a na-eji aje atụ mmamma. Ya kpatara ọ bụrụ na akpụrụ ewu na-eje n'ụlọ ụka, ọ na-ekwe, ọ na-agba ha legelege, ọ na-agba legelege, a na-adọkpụ ya iji gosi gị na okwu ahụ bụ eziokwu. Gịnị bụ isiokwu m? Bụ ka anyị na-esoro, ma onye chọrọ ịlụ ya soro na akpụparị ya. Mana n'otu aka nke ọzọ, a sịkwa m kwuo ya bụ ihe na-akpata ọtụtụ nne na nna adịghị ekwe ka ụmụ ha were lụọ ndị mba ọzọ. Aga m asị na ofu ihe na-esokwela bụ ihe a bụ nke ndị oyibo kpọrọ language maọbụ asụsụ ndị. Unu mara na ọ na-adịcha izi, nke ndị oyibo kwuru, ọ na-adịcha izi onye ofe mmanụ ịlụ onye Igbo. Ọ bụ na ha na-abụ wee lụọ, kedu ka asụsụ ha ga-esi wee na-adị? Ịma na nke ọma na ọ bụrụ na enwe ka ha si nwee ndị ọbịa n'ụlọ, ọ bụzi ka ha si ka ha daa obere ntị, anyị ga-enwe ka ha ga-esi wee nye onwe ha mkpe anya ka ha daa ntị, ma ọ bụkwa na okwu ndị dị aṅa ọ chọrọ ka ha na-abụ were kparịkata, maọbụ emebie nwere okwu ọ chọ ha ka di ya kwuo maọbụ nwunye ya kwuo, enwere ka a ga-esi wee kparịkata ya bụ okwu ahụ, maka na asụsụ ha na-abụ abụrọ ofu. Ka ha wee bụrụ nke mbụ bụ ihe na-eme ọtụtụ nne na nna adịghị ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ. Nke abụọ wee bụrụ akpụkparamagba ụfọdụ ndị mba ndị ọzọ na-akpa na-adị iche akpụkparamagwa ndị ọzọ na-akpakwa. Ya bụ nke ndị oyibo kpọrọ karata. Ọ dị n'iche n'iche. Ịmana ndị Igbo si na ọkwa mba na megịnị na-achị n'olu n'olu. Ya bụ na ife ndị na-eri ka ndị na-asọ, ife ndị na-asọ ka ndị na-eri. Enwere ọtụtụ ndị obodo ndị ọzọ akparamagwa ha ka ha si alụ nwaanyị, ka ha si akpagbu nwaanyị, maọbụ ka nwaanyị ha si alụ di ha, maka na ihe a bụ ụzọ okwu na-abụ. Nke ị na-ekwu okwu nke nwaanyị, ị na-ekwukwa okwu nke nwoke. Akparamagwa ha na-adị iche. Enwere ọtụtụ ndị mba ndị ọzọ mebi nke nwaanyị lụrụ onye ofe mmanụ nke nwoke. Ana ịma na ndị ofe mmanụ n'ala ha na-adịkarị alụkarị ọtụtụ ụmụ nwaanyị. Ọ bụrụ nwata nwaanyị bụ onye ọ chọrọ ka ọ bụ naanị ya na di ya ga-ebi tupu ha nwụọ, onye nke nwoke ahụ lụtazie ya, o jebezie n'iro, je lụtakwa onye ọzọ. Dịka a na-ekwu na ọ lụtara nke ịbụọ, ọ lụtakwa nke ịtọ, lụkwasazie nke ịnọ. Ihe a bụ akparamagwa eji ewe mara ndị ofe mmanụ. Mana a sịkwa m na mebi na ndị obodo anyị bụ ndị Igbo anakwa alụ nwaanyị karịa ofu. Mana ebe ọka bụ ibu baa ụba bụ na obodo ndị ofe mmanụ. Ya bụ ihe dị otu a na-eme ọtụtụ ndị anaghị ekwe ka nwa ha maọbụ ụmụ ha lụọ obodo ndị mba ọzọ. Nke ihe ọzọ dịkwa ka ibi ya bụ nke ịtọ bụ ka ha si ebi ndụ, the way they live, ka ha si ebi ndụ. Ịmana n'obodo ndị ofe mmanụ ka m, maka na amụrụ m nọkwa ma ha nke ọma, ebigo m n'obodo ahụ. Obodo ndị ofe mmanụ,
nwaanyị ha na-agba n'iro ọtụtụ. Ọ gaghị adịcha nwoke onye Igbo mma n'obi ịfụ ka nwunye ya na-agba n'iro na-akpagasị agba ndị dị aṅaa. Ana ịma na obodo ndị ofe mmanụ ọwụ omenala ha na-adị ka amụ nwa n'ụlọ tupu ha ejebebe di. Ha lụwakwade di alụ, ha na-anọ n'ofu di ahụ, ha na-efegharịkwa na-efiogharị. Ọ na-eme ọtụtụ nne na nna adịghị ekwe ka ụmụ ha jee lụọ ndị dị otu a. Ọtụtụ ihe bụ ihe buru ibu bụ ihe kpatara ihe dị otu a adịghị ekwe omume na obodo anyị. Mana ijekwa n'obodo ndị ọzọ dịka obodo ndị ọcha, ha nwa na-anabata ya bụ ihe dị otu a. Maka ama m ọtụtụ ndị oyi mụ nọ n'obodo oyibo, ha lụkwara ụmụ nwaanyị ndị ọcha, mụtakwara ha nwa, ha na-ebikwe n'udo. Gị bụ onye ọma na-ege ntị, dịka ị na-anụ okwu nke anyị kpụ n'ọnụ, ọ bụ gịnị ka ị chere banyere ya bụ okwu a? Tupu anyị achịkọta isiokwu a wee kụkọta ya ọnụ, aga m achọ ka anyị gakwa ezumike obere. Ma anyị chigatakwara azụ, anyị ga-enyekwe gị ya ka o si masị gị. Echefula na ọ kakwado ụlọ ọrụ Isimbido TV, ebe a ka ihe niile na-eme. Nọọsụ ike ma chere m, aga m abịaghachi azụ. Ndị ọma na-ege ntị, udo dịrị unu. Ndị ọma na-ege ntị, ugbu a anyị echigatago azụ. Eji m aka na ya bụ ihe emume nke anyị nọ n'ime ya, ọ na-amasị gị, ị na-enwere obi aṅụrị. Ọ bụrụ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe anyị ji maka ya were bịa, echefula na ọ kalabụ na ụlọ ọrụ Isimbido TV kpọmkwem. Ebe ahụ ka ihe niile si abịa, ebe a ka ihe niile si eme. Ọ bụ ebe a ka ihe ga-eme gị nwee obi aṅụrị. Ọ site n'ụlọ ọrụ Isimbido TV ga-eme gị emụmụrụ akọ tinye n'elu nke emugorore. Ọ site n'ụlọ ọrụ Isimbido TV, ebe a ka ị ga-enwe wee mara ihe na-eme eme n'ime obodo, mara ihe na-aganụ, wee dịrị gị na mma, gị na ezinụlọ gị amụrụ ihe. Echefula na ọ kara bụ mmụọ bụ Daniel Ejekwu, onye nkunu ji dị prophetic wee mara, onye amụma na-ekwu eziokwu, maka na eziokwu na-agba ihu n'elu, maka na adịghị akpuchie afọ ime aka. Ọmụa bụ onye amụma nke na-ekwu eziokwu. Tupu anyị aga ezumike, anyị rụtụrụ ọtụtụ ihe aka bụ ihe ndị gbara ọkpụrụkpụ ma na-enyekwa obi aṅụrị ma na-amụtakwa ezigbo ihe. Nke mbụ anyị rụtụrụ aka, anyị kụpụrụ n'obere ọmarịcha egwu nke unu ji wee nwere obi aṅụrị. Ihe mere anyị ji wee na-ekwugharị ya bụ okwu bụ na eji maka na ọ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe omume nke anyị ji n'aka. Anyị gakwara n'iru wee rụtụ ya bụ PVC, na ọ bụ na ị nwere ihe a na-akpọ PVC bụ nke eji abịanye aka n'akwụkwọ n'oge ndọrọndọrọ ọchịchị nke akpọrọ onye kwuru uche ya. Anyị ji n'aka ugbu a bụ nke a nọ n'elu bụ presidential election. Ọ bụ na ị nwere ya bụ PVC, nwanne m kabarụ jee chọba ya bụ PVC, jisie ya ike, maka na ọ bụ ya bụ ihe ga-eme gị inwe ike ịbịanye aka n'akwụkwọ ma tụnyekwuru onye nke ahụ ivu n'obi bụ onye ị chọrọ ka ọ bụrụ onye ga-achị obodo, bụ onye ga-achị onye isi ala nke akpọrọ president. N'afọ 2023 a ga-azọ ya bụ ọchịchị. Ọ bụrụ na ị nweta ya bụ ihe akpọrọ PVC, marakwa mara na ị gaghị esonye ndị ga-abịanye aka n'akwụkwọ. Ọ dị mma ka ịrụ arụ gị ụka gị na ezinụlọ gị, chọbanụ ya bụ PVC, chọsie ya ike. Ọ bụla ndị ọ na-abụ oge eru mgbe a na-ele ya adọ ya bụ abịanye aka n'akwụkwọ, ijebere ọrụ gị ma ọ nọdụ n'ụlọ na-ekwu na ọ gbasara gị na onye ga-achị amarago onwe ya, bụ nke ọtụtụ ndị na-ekwu na n'olu oyibo our vote is not counted. Mba, ugbu ihe chenjigo, vote gị ga-count, it must surely count. Kabarụ ịtụta ya bụ PVC. Ọzọ dịkwa ka ibi ya bụ na anyị gaziri n'iru were tope ya bụ ngwugwu anyị ji maka ya were bịa. Ọ gịnị bụ ngwugwu anyị topere? Anyị gara n'iru were lee ya bụ isiokwu anyị ji n'aka were tope ya. Gịnị bụ isiokwu anyị? Anyị jụrụ wee sị, ọ bụ gịnị kpatara ọtụtụ nne na nna adịghị ekwe ka ụmụ ha wee lụọ ndị mba ọzọ? Ma ọ bụ ọ gịnị kpatara ọtụtụ nne na nna
adịghị ekwe ka ụmụ ha lụọ ndị mba ọzọ. Agara n'iru wee rụtụ aka wee sụ na ihe na-ebute ya bụ ihe mgbe ụfọdụ na-abụ asụsụ nke ndị oyibo kpọrọ language. Mgbe ụfọdụ na-abụ asụsụ anaghị ekwe ka ụfọdụ ndị nne na nna rapụ ụmụ ha ka ha jee lụọ ndị mba ọzọ. Ịma na enweghị ihe karịrị onye ebe gị na onye ebe gị ịsụkọta ofu asụsụ. Ọ na-adị mma nke ukwuu, maka na ọ bụrụ onye mebi onye Igbo ji elu onye ofe mmanụ, ha na asụsụ ahụ agaghị adịcha ụtọ. Ezinụlọ ha agaghị abalansịcha ka ndị oyibo kpọrọ gaghị abalansịcha, maka na ọ bụrụ na ha na-abụ nọrọ enwe ka onye ọbịa si were bịakwute ha, ha sị ka ha mebi were mkpi anya kwuo okwu maọbụ tụọ ya na ilu maọbụ tụọ ya n'ilu, ọ gaghị ekwe omume, maka na ha na-abụ abụrụ osi ofe obodo wee bịa. Dịka maọbụ na mmadụ si na ụbọchị nta ka a chọọ na Owere nchi. Ọ bụ na ịgba nwa afọ Igbo bụ nwa afọ ụbọchị nta ka a chọọ na Owere nchi, ọ mụnago ihe i kwuru. Mana ọ bụrụ onye gaje lụọ onye ofe mmanụ ọsị ụbọchị nta ka a chọọ na Owere nchi, ọ ma na ihe ya bụ ụbọchị nta ka a chọọ na Owere nchi. Ya ka njikwa ọnụ na ihe na-ebutacha ụmụ ihe ndị a bụ asụsụ, bụ language. Nke abụọ eji n'iru wee sị na ụfọdụ ihe na-ebutekwa ihe abụ characters of the tribes. Ya bụ akpara agwa ka ndị obodo ndị ọzọ sa akpa agwa, maka na ụfọdụ ndị obodo bụ na nke nwoke na ha na like obodo ha bụ mebi na oyibo a na-akpị ya culture ha bụ ha na-alụkarị karịa ụmụ nwaanyị abụọ ma ọ atọ, ha na-alụkarị karịa ofu nwaanyị. Mana ọtụtụ ndị mpaghara mba ọzọ a na-achọ maọbụ ịlaiki nwoke na-alụ ọtụtụ nwaanyị. Nke a bụrụ ihe ndị ọzọ na-ebute ya bụ ihe a na-ekwe omume. Arụtụrụ m aka na ya gbasara ka mmadụ si eme. Ọtụtụ ihe bụ ihe ndị rụkọsịrị aka gbasara ya bụ ihe na-ekwe ka nne na nna rapụ nwa ha jee lụọ ndị mba ọzọ. Iji gaa n'iru wee maa atụ, enwere ụfọdụ mpaghara mba ọzọ bụ ala ugwu, ndị ugwu. Enwere ebe gị gaje ịlụ nwaanyị dịka nwa okorobịa ịchọrọ ka ihe lụọ nwata nwaanyị na ala ugwu, a ga-apụgodo ụzọ makpuo gị n'anị were pịa gị ị ga-ahụ nga nwa okorobịa na-ebe akwa. Gịnị kpatara na ọ chọrọ ịlụ nwaanyị? Iwee sị m dịka mụnwa na-ekwu na mụnwa bụ prophetic na m fụrụ nwata nwaanyị m chọrọ ịlụ, asị m bịa na a ga-apịa m apịa tupu m wee lụọ ya bụ nwata nwaanyị ahụ. Ọka iwere fụ na ihe bụ ihe agaghị ekwe omume. Ọ bụ ụmụ ihe ndị a kpatara ọtụtụ nne na nna anaghị ekwe ka ụmụ ha jee lụọ ndị mba ọzọ. Arụtụrụ m aka gbasara ya bụ distance. Ndị nne na nna ụfọdụ anaghị ekwe ka ụmụ ha jee taa aka. Ha na-achọ ka ụmụ ha nọrọ ha okirikiri, nke bụ ha chọrọ iji leta ha, ọ dịrị ha nke ndị oyibo kpọrọ easy, ọ dịrị ha mfere ije leta ha. Gị bụ onye na-ege ntị, ihe a bụ okwu ndị nke anyị bupụtara ụbọchị nke taa. Dịka sị gwa gị na ọ bụ na ụlọ ọrụ Isibido TV bụ ebe ị ga-enweta ya bụ ihe ị chọrọ wee mara ka o si wee gaa, o wee nye gị obi aṅụrị ebe obi aṅụrị si efolite n'ụlọ ọrụ Isibido TV. Ndị ọma na-ege ntị, ndị be anyị si na ebe ọbụla ọkụ nyụrụ anyị achịsa ọwa. Ugbu a anyị ga-achịsa ọwa, mana echefula na ọ bụrụ na ị chọrọ inweta anyị maọbụ tụbatara anyị ozi dịgasị aṅaa, mebe nwere ihe ha si wabụ uju anya maọbụ ozi ekene maọbụ ịkpalite ngwa ahịa gị ka ọ na-agabanye nke ọma, chọkena anyị na @Isimbido TV maọbụ na Facebook o maọbụ na Twitter o maọbụ na Instagram o, ebe ọbụla o si wee dịrị, chọọ anyị na @Isimbido TV. Mmụọ bụ onye na-ekwu okwu bụ prophetic, onye amụma nke na-ekwu eziokwu. Ọ bụrụ na ị chọrọ ịtụbatara m ozi dịgasị aṅaa, o nwere ka o si wee dịrị gị n'arụ, mebi enweghị ịchọ ka m kelee n'ụzọ pụrụ iche, chọọ m na Instagram Prophetic Daniel. Ozi ọ bụla ịtụbatara m, aga m elebara ya anya, aga m eme ya ka isi wee chọọ ya. Ndị ọma na-ege ntị, dịka m si bụrụ onye amụma, ana m agụrụ n'ọfọ ndụ
ogologo ndụ na-arụ isi ike, ihe akụ ihe nwenwe, ọ ga-adị unu mma na eke, dịrị unu mma na orio, dịrị unu mma na afọ, dị unu mma na nkwọ. Otu aka ọ ga-esi adị. Nnọọ ka anyị bịakwanụ.